Nnọọ. Nna m nọ nọrọ. Ọ chief. Ee. Ee. Ichie. Uncle. Uncle Noble. The noble designer himself. Chief, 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 chief. Nwoke a na-anụ aha ya n'ụwa niile. Ee, iwukwara dị mma nke a. Ọ wụ otu ihe to you to red to me to red. I will red the danger. Mana eziokwu. I know. Olee otu imekwa Ọ dị mma. Nnọọ o. Chai, chai, Ọkwa m. Biko nna m ewela iwe na o teele m bịara ọhịa ahụ mụ na gị kpara. M gwara gị na mmiri kwaturu ụlọ m. Rain beat my house down. Okay. Oh, yes, I'm Yes. Chai. Kekwanụ otu gị na ije si eje si Nne there. m ote ka anyị na-ehi ihe na nke Okorota, ihe na nke Nwafọ echi. Ote ka anyị nga m hụrụ na-ahụrụ n'abalị, mụ na nwa m nwoke akpịrị taga anyị taga, ote ka anyị ka ga-akpịrị kọga akọga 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 chi m. Chai, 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 chai. So sorry about that. So what do you want me to do now? Nga ọwụlọ aka ha gị asị enyemaka anyị nọ n'ahụ onye nwaanyị onye kere eluigwe n'ala. Biko nna m, ka e nyere m aka, atagbule m onwe m n'ahụ. Oh, Chief, you don't. It's okay. It's okay. You don't need to cry. Chief, don't cry. Do you know who you are with here? Gị na billionaire nọ gị na-ebe. How much is ụlọ kwa na ego ole? E nwere egwu ngege mgbe m bịara asị, "How much is money?" How much is money? When you say I never respond to you, my appointment karịrị. But it's well. Hmm? Today God have answered your prayer. You know go? Nna m. It's okay. Ama achọrọ gị some mom si na dollar ka ọ bụ. I'll calm her down. You say you want to build new house, right? Ka ụdị bido ahịa n'isi nga ọ dafọrọ were block rụrụkwa gawa because otu otu No, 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 no. Ị ga ị akụtu ụlọ ahụ, just demolish all of them, start afresh. Yes. Hey! Hey! You don't know who you are talking with. Oke nwa ka ịwụ ntụntụ nganga. Call it again. Ogbu onye mgbe ndụ na-atọ ya ụtọ. Eh? Agbakọta nkịtị enyewe ọnụ. Hey. Ee, ogbunte ogbunte. It's okay, I don't know. Ebe onye kpara nke ahụ ya sị ngwere biri ya ọnụ. Okay. Onye onye na-ero gị ọnwụ gbuo ya. Sifu more, relax. Ịdị ịdịrị n'ụwa mma iwo iwo mepụrụ onye ọ na-adịrị chi ụmụ ogbenye di nwaanyị isi kpọ ihe iwu ihe kwesịrị ịkpọgọ ụgwọ ọgbara nkịtị ọgbara It's nkịtị ego okay, biri it's n'aka okay, it's okay. ada akwalite ihe iwu. O zuola nụ, ị ga-emekwa mbụrụ ego aba one side. Butuo, butuo. Eh? How much is money, money? Chief Imo, ngwa lee ya. Hmm? I believe this one ga-adịrị gị okay to be. Ịchọgo ịrụ like three houses can be okay. Hmm? Mana ọ bụrụ na ozu, iji nọmba m na just call me. Ị nyere m I'll add onye? another one. It's for you. Hmm? Enwere nwanne. Hey! Chineke nna, Chineke nna, echetala m ele ebe oluwa nwa m ọgbawa ndị na-agbata aja ha gbataba aja butewe block. Chineke echetala m, Chineke echetala m. Oluwa boy, kpọwa ndị na-akpụ block, ele ndị simenti ha butebe rod butebe a gara ya send and drain. Oluwa, aga m arụ send and drain o. Chineke nna apụtala m bre ele ha nzo m ya. Biko adị nke ezigara. Hey! Agali ma nwa ihe weta Chukwu na-echazi ekpere ụlọ m. Oluwa nwa m, Oluwa nwa m, Oluwa, Chukwu echetala anyị. Ị gatụ ele nwoke na-agbata aja, kpọọ ndị a na-agba aja dị. Okechukwu, Okechukwu, Ugochukwu, gawa n'ihu. Okechukwu, Ugochukwu. akwa m chapụrụ ugbu a na ọ gara Ehe, nna white tume nna white ha agbataba aja. Olee ihe ọ? Kpọtawa ndị na-agbata aja butewe Olee ihe ọ? simenti. Olee ihe itige? Ụlọ anyị dara ada, Chineke echetala m. A ga-ebulite ụlọ anyị elu taa kwụbịa maka Chineke kere m. Esi m na nke chief uncle Noble, Noble designer, the billionaire, nwoke a ụwa niile na-anụ maka ya. Ee, ke na-akwa akwa. Ke na-adụ akwa, ke nwere akwa industry. Nwanne gị m kọwachara ya otu ị mara agwụla ngụ na agala m before. Kọwachara ya otu o siriri anyị. Nwoke gị kpọpezi ipe akpa ya bupụta okwute ukwu ego na na waterproof. Ebe o? Biga m sị m ụlọ anyị wadaga adaga. Sa anyị kwatuo ya bido n'isi asa anyị n'ọsọ nda njiri na anyị nụ anyị rituo anyị nụ anyị rituo maka Chineke kere m na gara m. Lekwa ego bigara m, lekwa ego bigara m. Chineke na onye ebere ndị nwaanyị isi mkpe o mepụrụ onye ọ na-ara ahụ. Hei, okwuru ogbenye ọnụ ya, okwuwere m ọnụ m oo, okwuwere m ọnụ m, okwuwere m ọnụ m, sọ ya na-ekwuru m ọnụ m. Dịka ewo nkwanụ. O kwere m ọnụ m ihe na-emeghe onye Ihe ọzọ a ogene? mee. Ihe na-emegbu ha onye ọzọ Mpa, ana m ajụ gị, gị na-asị m nwanne m kelere m ya ka ugbu a ga akpọrọ isi n'ala gaa kpọrọ ya kelele onye nyere m ego a kpọrọ ya isi n'ala ọ bụ ihe ị ga-aga egere hei na ọ bụ na ịwụ mmadụ ịwụ onye onye wetara gị na ndụ m wetara ego gị. Mpa, ị nwere ike ige m ntị? Ele ihe ọ bụ? Ihe ọ wee ihe ọ dị gị ka ọ wee ego ole? Eleta ego oge ọsọ m ji kwatu ụlọ ọrụ rie. Ihe a 5000 naira ọ ruru ego meeting? Nye m ihe asị gị gaa school gị chara anya ka oke nwere ndị. Olee ihe ị na-eti papa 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 e nyere gị ihe Biko gaa wele ete otu oruru ego meeting ego nwoke mmadụ ịgbakwa awole otekiri ịgba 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 ha akpa otu a na-esi eme nderi na-esi eme dori ime m ka o si otu gbabịa n'ime dori ime m gba ha akpa otu ewepụta ya ka dori ime m welie ya elu. Mpe, masị ihe a wụ 5 Ga ga nwa m lekwe nwa Richard nna abịa o nwa ụmụazị gara school na America. How are you? I'm fine. Hụrụ ya? Ị hụ na English I'm fine. Gawa n'ọzọ. Hey! Bekee m isi ne kọrị kọrị isi ole? I'm just I'm heading somewhere. Ịhụ na esara Igbo ya sọ English ọ ụtọ tene. Mpa, hapụ onye ke agadi m ya. Hapụ ga hapụ ga nwa m nwoke. Agara m school Nna m, karịa ya biko, nwa chere m sef. ego ole ka ọ pụtara all of them together bundle ego ole nwoke bigoro m kwutu ego na bundle ka ị ga-abịa kọrọ m shi nna m chekere m na nwa m nwoke agado school. This is approximately 5,000. It's 5 billion. Just no, I said approximately five, just 5,000 naira. 5. This is five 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 naira notes. Oo, ịmasị nna m ọ naghị aghọta ọ naghị aghọta ole. I'm heading somewhere. That's 5,000. Chekwe ihe niile nọdụrụ nga. Ịchọ onye nyediri gị ego? 5000 5000. Ọ mgbe ị kpọrọ aha mgbe ị kpọrọ sọwụ nọbụ mgbe ị kpọrọ sọwụ ọnkụ nọbụ ma na-echesi ile otu nọbụ si enye gị ụdịka ego ke. Cherekwe oluwa boy. Eh? Ọsọ niile na m gbara n'ụzọ asọ ọkada kụgburu m m daa nwụọ. 5000. Ama m mee na obituary even enwe m onye na-arụ ihe niile maka sị o ji amaghị ama n'ahụ ihe niile amaghị ama n'ahụ. Chekwe 5000. 5000. Ee, ekwukwuru ekwu na nwoke na akara aka ekwukwuru ekwu sọ na sị ndị mmadụ akara aka o. O werele o werele gị o werele gị kwara gị akwa 55 naira. Hey! Ọwụ dọbụlụ nara m nara m joy m wure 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 ahụhụ bige m n'aka ele ebe hapụtala m. Nwaanyị na-echeki ihe echeki ihe niile na-adị ka ọkụ ọkụ ịhụkwa otu isi anwa. Ọ wụ otu o si dị m ọkụ ọkụ mmụọ bụ mmụọ mmụọ eri. Eti eti. Asị echele m mgbe ụmụazị ibe m na-alụ nwaanyị lụọ lụọ ezigbo nwaanyị mụta ezigbo nwa. Biko. Ya dị m rụrụ ọkụ Ebe n'ọkụ. ị gagakwana? Kama aga were ahịa onye bigoro m nke ahụhụ sị m gwere biri ọrụ ọ bụ ya bigoro m nke ahụhụ gwere agabarala m ya ọrụ. What a mess! Nna aṅụkwa m. Mpa. No problem. Akwagwụgo m gị. Relax now. Calm down. How much? No be $78 billion. No, no, bụrụ biko cut dala billion dollar gara cut ọ cut nwụrụ lukububa nwe ga m n'aka. Excuse me. Why are you interrupting? Nwoke cut ọ ekwesịrị ime gị ntara ife ekwesịrị ịkwụsị gị na polisi banyị na ikwesịrị eti aka abụọ wụrụ gị otu aka. Chief Imo. Chief Abia. What is it? What isn't it? Why are you? Can I What isn't it? Why are you harassing a billionaire like me? Iwu bigini ibigiri aka na shi ibigiri aka na shi gara aga were dada otu mkpụrụ dada taga gị n'isi ọ bụ ihe itige n'isi nke ọ ya mere gị jiri nweta akọ na uche. See, Baba, I dey hate insult. Don't come to my house to insult me. You are an insult to I will yourself. not take it from you. You are an insult to yourself. Gịnị ihe bụ ihe gịnị bụ ihe enweghị m n'aka? Enyere m gị 5 billion naira gị wule lụọ three buildings for yourself. What you want? Ka ebe m si wee mejọ gị? 5000 naira uwe aka mma n'English. Five words. Mgbe ị nyekwara m ego na ịsụ gị Igbo aka akparala gị na ịsụ ịsụ ịsụrala m English. Come, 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 come. Ejiri 5000 lụ nne Open gị. that bag. Open that bag. Ejiri 5000 lụ nne gị. I hate insults. Don't come to my house to insult me again. Children. Stop all ego. I know say na because of maybe na because of one bundle ka iji nwa mind bịa here. Oga, jee jụọ ese ọmụ ka a na-akpọ the billionaire. The billion van na-eje ije. Uncle Nọbụ ego m gbachiri ike n'ezi. Ịnwa ambulance na-ada ngwa. Were m tọpụọlọ gị. Oluwabụ chekere m ego cheka gịnị ma napụ ahụ nonsense. Ọchịchị ego a ọkwa ego ka ị na-idiri. Kewe ole? Ijekwa nke a. 5. Oga, don't come to my house and Five, five. harass me again. Check Open this door for me. Let me get out from here. Get man. Hey, open that gate. Chekere m ego ole ọ nyere m ihe. Nke a gwa 225. Ha? 25. Etikọta ha abụọ, ego ole? 2 5 2 5,000 5,000. 10,000 naira. Ka m gafere, moto gbukwe ya. Ọ ga ọ ga ọ ga ọ ga mepe kpakpakpa. Kpuchiri. Chineke kpọkwa gị ọkụ. Ijikwa ijikwa m ijikwa ijikwa m ijikwa ijikwa m amụ amụ otu na-esi akparị mmadụ, lakwa gbakwa gbakwa ụka. I don't understand. What did you What did you understand? just do? Etinyegara m ụbịam ụbịam itigere m n'aka, ahụhụ itigere m n'ime ya. Chief Ị Imo. ga-achịkọrọ ya na-eji ekechi azụ ndụ were gba ndụ gị Chief ogige. Imo. Gba ndụ gị ogige. Do you know how I suffered to make this money that I Ị give you? sọfara mete 10,000. 10,000 ka ị sọfara asọfa. Ego m nyere gị with obi ọcha m. Obi gị ọrịa. You are rejecting this money from Enyere me. m 10,000 sị mụrụkụla n'ụlọ. Ijiri 10,000 nọrọ nga ebu pams palie ego elu one time. Problem. Ọnwa tunu na-esi ụlọ. Don't dare come to my house again to beg for money. Don't, I didn't beg you. You are the one that saw my house. Hey, get man. Ka idebe ụlọ m na-agachi n'elu gị, sị m ị ga-eribi udiri m. Ọnwa tunu na-esekwa anyị nkwa a ga-emezi Naijiria, a ga-emezi obodo. Ọ gbara unu n'aka ya pịa ma unu efefuo. Olee ihe ịbaga? Ugodi one pound anyị na-ana ya wee rie nri. One bundle ka ị ga-eji. Arara anyị wee nụrụ apịọ ma awụ n'abalị anyị. Ụmụazị ibe gị rara pịọm arakwa ahụ gị ọyọ ma sekredi pịọm n'ọnụ Kama nne gị. n'abalị anyị gawa mba nnọga ihe. Anyị ga-agụ onye osi ịhapụkwara m na compound ndị ogbeni gị nyapụga moto. Otu isi nyapụ moto na-esikwa ha otu enyapụ gị na mbara igwe. Idiot of no in comparison. Olee gen ị nwetara na 5 naira ajụrụ ajụ, ego ajụrụ ajụ na-enwedo onye na-atụpụ ahụ ọnụ na Naijiria. Gị gaga chịkọlalie na-ebugho gị ya n'akpa. No wonder billionaire gụ mgbe ọ na-egafe gị na-esi akam akam. Ama m si nwụda ezigbo billionaire. Billionaire na-ada akali kotu mgba na kamgbe m na ya na-esite ụgbakala ụgbakala ya ya esite afọ anụ afọ anụ esiga protein protein. Chere, ihe a na m gwara gị na enwedị nke ịtụgharịrị uche na ya. Elee ka m ga-atụgharị uche? A sị m gị anyị nara godi ya one bundle were godi nara apịọm n'abalị. Ngwa, chiwa ya ga-anata ya. Ọgodi na nke mma. Nwoke ozu anyị ga na ọwụdụ sọ mmachi ka ọ dị. Anyị ga-aga na nke mma akam ma ọ na nke mma crayfish. Olee ihe anyị ga-erikwe n'abalị? Anyị ga-eri nne gị. Eh? Ọ.